Hey guys, you're welcome back to my channel. So I've heard a lot of wonderful things about Owo, which is in Nkanu East local government area of Enugu State, and that town happens to be the hometown of the current governor of Enugu State, Barrister Peter Mba. And you know, the whole project he has going on there and all that. And I've gotten a couple of requests on this channel for me to visit there and show you what the place looks like. I mean, the actual thing that the governor is doing there, if they are for real and all that. So I'm taking a road trip down there, and I would like you guys to come with me to see the place and what it looks like. And if you're lucky, I mean, I could talk to a couple of residents or natives of the community to see the actual impact, or to feel the actual impact of what the governor has done or is currently doing there. So if you're interested, keep watching and do not click away, okay? So guys, while we're on route, there's a flyover still under construction that we passed. That is one of the projects of the governor, you know, to dualize the road and to also include that flyover specifically to ease traffic, because I was told that around here there's that NNPC refinery that sort of makes the road very busy on Mondays and Tuesdays, because a lot of, you know, tankers come into town to dispose or to get their products to other parts of the country. So it's usually a high traffic day or high traffic days around here. So the flyover would help ease traffic, and then this dualization is it leads up all the way down to Abakaliki, that's the Borno State. So that is what it looks like. And so yeah, we're still on route, still going to Owo, and I hope to make this video as interesting as possible for you, and I hope you have fun and enjoy it, okay? Finally, we made it to Owo in Nkanu East local government area of Enugu State. That is the hometown of the governor, Barrister Peter Mba. And it was such a smooth journey, and I've already started feeling the impulse and impact of what he's doing in this community. I mean, from the junction down to this place I'm currently standing is a smooth tarred road, and you can tell that it's a newly constructed road. And I'm standing in the site that is proposed for African Medical City, and according to them, it's a cutting-edge medical tourism facility. So inside of this place, this is what is supposed to happen here. And the community members, I'm sure they'll be thrilled to have to have this located here. So like I said, I'll try my best to talk to a couple of the residents or the natives of this place to ask them what I feel so far about the development being brought in by the governor, and what life was for them before the governor, and what is the impact, I mean, what's the implication of all of this development coming into them and all of that. So that's so far, guys. What do you think? Let's keep exploring the town and see what it looks like in 2025. And remember, if you're from this town, please leave a comment in the comment section below. Let me know what your village or your clan is, because I'm trying to get to understand this community and all that is here. So let's just keep exploring. Maazị Mama John Paul Ejike. Ebe a bụ Owo Junction, ya bụ ụzọ na-ejebe gọvanọ Barrister Peter Mba. Anọgo m n'obodo a n'ọtụtụ oge. Ihe m fụrụ ebe a bụ ihe ịgbanya mmiri, maka na otego ndị ebe a nọ n'ọchịchịrị, o nwere gọọmenti na-echeta. Mgbe mbụ ana m eche na o nwere ihe arụ nna ndị a mere gọọmenti ji gbarapụ ha, onweghị na-echeta ha. Ozu na-ebi ya na mesin ịbanye n'ime, onwere onye obodo a nwụrụ, there is no access road. Ebe a ka ha ga-apak na police station na body ka ebe a ka ha ga-apak, then achọ ọkada ga-eburu ozu banye ebe n'ime. So ndị ebe a taka afụrụ ime, mana anyị na-ekele Chineke taa na ọrụbeghị 2 years Peter Mba banyere n'ọchịchị. Ma ị na-anya na ihe ngosi dị na-ekwe ma kamera nke o debere anyị n'elu ebe m, so na monitocha environment. Ịbanye n'ime a lot of infrastructure development o putgasịrị in place. So obi juru anyị afọ na nwa mmadụ a mara ihe ọ bịara ime n'Enugu, and ọ chọrọ idozikwa n'Enugu. Ịbanye ebe n'ime
enwere smart school ọrụ gasịa n'each ward. Ọ bụghịkwa na Nkanu, ọ dị whole Enugu State. Each ward nwere one smart school maka ụmụaka ebe ụmụaka anyị ga na-eje akwụkwọ. Abịa na senior secondary school, enwekwe senior high secondary school na-arụkwa na Owo na be ha. Ọ na-alụkwa African Medical Center. Nwekwe school akpọrọ Capstone ọ na-alụkwa. So ị na-agba ụzọ a na ị na-afụ a lot of infrastructure development within 2 years. Agbanyeghị nke a onye isi ala bịara kọmishọna akpọrọ ka ya akpọrọ ya conference center. So nwoke nwa amadi a na-agbalị. Abịa na ọchịchị Peter Mba, ọ gbanwego ọtụtụ ndụ ndị mmadụ maka na onye nwere ala a na-erejido 150 before maka na ụzọ adịghị. Kita na ị ga-ere 1.2 million depending the site. So kita ihe dịcha adịgo. Onye ọbụla ị na-alụ ị nwe access road to the market ọ ugbo ka ị na-akọ ịkọcha ifunu access road ị ga-eji wee gaa lee ya. So nwa amadi agbanigo na Nkanu. Aha m bụkwa Chinenye. Ebe m nọ bụ Owo Junction. Before Peter Mba chịwa, ọnọdụ adị ọkwa m. Ọnọdụ dị njọ maka anyị enwere ụzọ. Anyị enweghị ezigbo school. Mana since Peter Mba chịwa, ọ rụrụ anyị smart school, lụkwara anyị ụzọ. Everywhere bụrụzie sọ mma, everywhere malụ mma. Ebe niile malụ mma kịta. Ebe ọbụla ị chọrọ ịga, ị ga-aga ya chiriri werere nwe ozi. Mana before isi Owo pụta junction ebe a ha. Ị ga-amagodo ego ndị ọkada ha ga-achaji gị 2,000. Mana kịta nwa ejizi 500 1,000 na-agazi. So ihe Peter Mba megolo anyị, gọvanọ anyị mere anyị, ọ dị too much. And two, ọ ka jikwa ọrụ n'aka na-arụ. Mgbe ọ na-achịwabe biznes m nwekwe ka o si aga, mana since o bido chịwa arụ ụzọ population na-abatazi n'obodo, ahịa m na-agazi nke ọma. O nwebekwa ụmụ m na-aga di school maka na ha nọ na private, then onwebe onye galo di smart school. Mana ndị nke na-agakwa na-enyekwa testimony otu esi akụziri ya ihe ọfụma. Anyị na-agalazikwa ọnụ maka before a na-eleve anyị 100,000, 150. Mana kịta nwa ị ga-eji 1 million, 2 million, 5 million. Anụ na-agalazikwa ọnụ. Bụrụ gị na ihe ọchịchị Peter Mba wetela anyị. Nna ikekwala ya maka na ka obodo anyị mepewe nna. Ka ndị strangers batawazie n'obodo anyị, ka population dị too much. Maka na ebe ọbụla bụbu ime ọhịa, mana ebido batawa bịa rụsịsịwa ụlọ, rụsịsịwa ahịa, ebe niile emepe, ya nwa bụ township a na-ekwu okwu ya. Anyị achọghọzi rural area, anyị chọziri urban area. And this is one of the famous smart grade schools right here in Owo. And like I was rightly informed, there are different smart schools in different wards, as in one smart school per ward, that is one in each ward. So I think that's a very nice thing that he's doing here. And we came after the school hours, so we can't necessarily go in and show what it's all about, but I could show you the surroundings, what it looks like, and hoping that all of the plans that the governor has for this is achieved. And let's just keep touring the community. Let's go.